aha ndị PDP zọọ ọchịchị gọvanọship na 2019 na ụmụ meriri. Nwa ka akpọkwara na meriri. Onye nke ọzọ agba onye nke ebua onye AA Uche Nwosu. Arara ume Ifeanyi agba onye nke atọ onye Abga. Hope Uzodimma agba onye nke nọ. Oge emere election onwe mgbe ekwuru mgbe a na-achịkọta vote na o nwere ihe dịka 388 polling units ha ji gbakwasa aka wa ikpe. Mana dịka ụlọ ikpe nke kachasị ibe ha Supreme Court ha kwuo okwu, ihe mbụ ị ga-eme bụ na yes ihe ha kwuru ịnụ na ihe ha kwuru ekwuga m na anabata m ya mana ewerela m ya otu ahụ. Onye nkọwasịrị bịa n'anya chọpụta mgbe mụ na ndị ikpe m nọ abịa hụ ndị na-ekpere ikpe, anyị achọpụta na anyị nwere ike ịlaghachikwasị ha nyụgharịa ha ahụ. Mgbe anyị chọpụtara na ebe anyị ji gbakwasị ụkwụ kpee ikpe o nwere ka ọ dị anya ka anyị jesi ha nyoba anya na otu ha siri bịa na ịwa ikpe ahụ sị ha legharịa ya anya nle abụọ. Onwe onye na-amacha ihe ọgwụra na ha lee anya nle abụọ na ọ ga-ekwe ha ka ha ghọta na otu a ha chere awụ otu o siri mee. Mana ọwụnụ m si ndị PDP gaa ọtụtụ ndị Naijiria buru ibu na mpaghara Naijiria niile ma ndị na-awụkwa ndị PDP, mana ihe anyị na-ekwu nọ na ntọala ihe gbasara ntuliaka ọchịchị ya wụ ma emezi ihe a ọ ga-enwe ike nye nsogbu n'ọbanihu maka ikpe ndị ọzọ nke a ga-ekpe. Mekwa ọtụtụ ndị mmadụ a na-enwe asụ ngọngọ na ihe gbasara ịtụ vootu. Ọ ya ka o ji dị mma ka ihe ọnwụrụ emere ma nweta a ga-esi nebe ya anya mezie ya ka ọ dị mma, ka elebe anya mezie ya ka udochia n'obodo anyị, ka onye ọbụla nwekwanụ ntụkwasị obi na ihe gbasara ọchịchị ọdịnala. O wutere ọtụtụ ndị mmadụ ọwụhụ ụfọdụ mpaghara because onye ọbụla ma ihe mere na elekshọn. Onweghị ihe mere na elekshọn dịrị onye ọbụla anya. So abịa gbawa ndị Imo aka napụ ha ọchịchị ha ị ga-asị na ụfọdụ ọtụtụ ndị mmadụ. Ihe a bịara ha dịka ihe na-awụ n'ezi. Mgbe ha tetere n'ụra chọpụta na ihe a na-ekwu awụ ihe ha tụrụ na elekshọn, ha sị mba ọwụ otu a ka ọ dị. Mana ka m jụọ dị gị wa na-agarịnụ, kedu ihe ma mere nụ na elekshọn? Kedu onye ma meriri elekshọn? Kedu onye ma ndị Imo tụrụ vootu? Kemgbe ọnwa 7 m chịrị obodo na-achị, ị ga-ahụ na mbabala obodo anyị dozime anya. Abịa mee ka ndị mmadụ bịa nwee ntụkwasị obi na gọọmenti, bịa mee ka a na-arụzi ụzọ, na-emezi ọkụ, na-emezi mmiri ebe niile n'Imo steeti. Nke a ka onye ọbụla ahụ ọ wee hụ ya mgbe i jere Imo ịchọpụta hụ ya ọ ịchọpụta hụ na ebe nna ka ndị Imo na-atụkwasịrị obi n'ime. Abịa m nye ntụkwasị obi na ebe ndị Imo nọ na ebe gọọmenti nọ. Tupu m abata, ndị Imo bịa wepụ obi ha na gọọmenti, ha na-ekwekwa na gọọmenti na-ekwu eziokwu. Ma bịa mee ka onye ọbụla ahụ na gọọmenti nke mmadụ niile na ọwụ otu o kwesịrị iji adị, na gọọmenti nke ndị Imo ga-anọ dozie ya, andọkwa ndị Imo ka ọ ga-abara uru. Abịa m lee ọtụtụ ụzọ ma ndị nke federal gọọmenti na ndị nke steeti bidoro rụwa anyị bidoro rụwa 31 roads 31 n'Imo, na-arụ aka abụọ ka ndị mmadụ lọta Krismas ka ọ dịrị ha mfe. Ọ ya mere iji hụ na onye ọbụla obiọma dị ha. Mgbe mmiri bịa kwụsịcha, anyị eji ọkụ kpọta ezigbo ndị kọntraktọ dị mma a na-arụ ụzọ ebe niile obodo adị mma. Anyị abịa were ọchịchị lokal gọọmenti wele anya atụ ndị ime obodo ka ndị ime obodo ji aka ha na-emezi lokal gọọmenti, sị ka gọọmenti a nọrọ ebe ahụ ka enwe ike kwụsịtụ ọtụtụ ndị mmadụ isi n'ime obodo na-agbabata na ebe township. Abara bale Imo mee ya ka ọ dị ọkụ ọcha,
ọzọ karịa otu ọ dị bịalee gọta niile na-agwọchi gọta abịa bịalee ihe Imo Teaching Hospital bido ọrụ na Teaching Hospital arụ okporo ụzọ gawara ebe Imo Teaching Hospital dị anyị etet ya vision panel ka a mara n'ebe nsogbu dị were achọpụtazi ha ga-ebe batinyere ha bọọdụ Imo State University Teaching Hospital Board again anyị mere ihe ndị a niile sị bịalee Health Management Board sị ka anyị bịa bupụtapụ ya ọzọ bịa leba anya na Imo State University anyị bịara sị ka anyị lee anya na ihe gbasara egwuregwu Imo State kwụsịrị ime ihe egwuregwu a na-akpọ Sports Festival afọ 8 bifo m abata ọtụtụ m batara n'afọ gara aga kwa mebidokwa Sports Festival ka ewu na lokal gọọmenti niile bidokwara ka ewelite ihe egwuregwu abịa na-arụ stadium na lokal gọọmenti niile ka enwe ike bulite ubi ndị mmadụ ka emee ka onye ọ na-arụ onye ọ na-agba gara gara kpara ahụ abịa na-arụ the secretariat na 27 local governments ọtụtụ ihe ndị anyị na-eme awụghị abụ ịkọcha bịa bulite gọọmenti n'ize ndị bịa bulie obi ndị mmadụ bịa mee ka ndị mmadụ ma na gọọmenti wee eziokwu ka ọ na-ekwu akwụsịrị m ịtụ asị mgbe tupu m abata ha na-eji agwa gọọmenti anyị wee tụọ asị abịa m sị mba ọwụwasị ka eji achị obodo ha ji achị obodo wee eziokwu ada eziokwu ahụ ndị mmadụ ọtụtụ ndị mmadụ abịa nabata ya Igbo na-aga obiọma abata lokal ekọnọmi n'Imo abịa na-eguru ọgwụkwa nke ewu abịa onye ọbụla abịa buru gbana ha like otu m si rụọ ọrụ ma ha kwadoro m akwado bata n'ọchịchị sị ka m chịkọta ihe niile ọgodi maka agrikọlchọ anyị tinyekwa aka ebe ahụ na-etinyecha foundation ka agrikọlchọ anyị na-echekwa ebe na eru Jenụwarị Febrụwarị mgbe a ga-ebido gawa ọrụ anyị ebido ọtụtụ ihe dị iche n'ebe ahụ so ihe dum anyị mere obi juru m afọ otu anyị si rụọ ọrụ ya mere ọtụtụ Naijiria niile ma ndị ọcha ma ndị ọwụwa na-abịa n'Imo ha hụrụ na eziokwu n'Imo bịa gbanwee maka nke ọma n'obodo bịakwa bịa dị mma enweghị ihe ọbụla m ga-eji si na m mere ngara si na ngara emegharị etinye kọmitii ka anyị lee anya na gịnị mere anyị ji mee ọtụtụ ihe ana ndị mmadụ anaraghị ya n'ike onye a nara ala ya n'ike ọ dịghị mma na ọ ga-adị otu ahụ so ihe m mere wu ji nwayọọ sị ka anyị na-ebe anya na ihe ndị ahụ emere ka anyị ma ga-emezi emezi a na-ekwu propaganda agha ji ọchịchị ike ihe o mere ọ dị mma otu o si bụrụ Imo Steeti bụrụzie na ihe Imo Steeti dị nke ya ọ ihe kwesịrị iji eme onye bịa n'ọchịchị ihe ọ ga-ebu ụzọ mee ewu bịa lee ihe obodo si n'obodo nke ya so gị sị ka imezie ya ihe ọjọọ ka ị mere mba ha eji tinye gị as onye ndu maka na enwere m votu ndị mmadụ maka enwere m confidence ndị mmadụ maka enwere m mandate ndị obodo ihe m ga-eme ihe ndị obodo chọrọ and all exactly ihe m mere abịa n'ụlọ gị hụ gọọmenti property ga-ahapụ ya ị ga-abịa buru gọọmenti property echichiri obodo buru moto niile o buru bughachara ha azụ otu m ji na-apụ mgbe ha bịabasị na mpụ akwa m ji mgbe were ụgbọala gọọmenti na-eburecha ha so nke ahụ ị ga-ekwu nke ahụ n'ọhịa ọma ịmana otu ekwesịrị eme gọọmenti nke onye ọbụla ya ma onye bịa bata na gọọmenti ya bịa buru ihe gọọmenti niile gbalata otu a ka obodo si adị ọ ego Imo Steeti ka ọwụ so onweghị akụkọ wee ji so onye ọbụla gịnị wa akachi nke kwuo ihe ọzọ biko onwe ha ka m bara ikwu tupu onye ahụ mkpebi abịa ofu ụkọchukwu Katọlik mara amụma n'ụzọ dị mma ga-ewere achọghị m ikwu okwu ndị ahụ ọwụghị achọghị m ikwu maka ihe ndị ahụ awụ m onye amụma achọkwa m ịdị na-ekwu okwu amụma eso m bido PDP onye chọrọ ije dị na ọrụ pati ọwụla onye ọwụ nọ chọọchị onye chọrọ ya bata onye chọkwa ya pụọ onwe so onye chọrọ ịpụ pụwa onye chọkwa ịnọ ga-anọ ị ga-ahụkwa ndị mmadụ na-abatakwa ndị na-apụ onwe ihe pụrụ iche ụfọdụ ndị a na-apụkwa ugbo ha ga-abịachikwa ọzọ ọkwa otu ha si ha bịakwa na mbụ bịakwa pụọ so ha ga-abịachikwa ọzọ so anyị gara echekwa mgbe oge ahụ nke ahụ ruru iwu Naijiria dị mma otu o si dịrị nwee ndị na-edozi iwu ka a ga-ekwu maka ya onye ọbụla na ji eziokwu na-achị obodo anyị ga-adị mma beta ya bịa ji aka ike nsogbu obodo ọ ga-emebi ihe dị ahụ